Ball. Nine. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. I do go. Why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that on your Motors? I need your services very quickly. My love. You're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyi onye se na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it's your agent. Onye ije moto. Kedu onye butere fa? Ball. Nine. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. I do go. Why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, I will deal with that driver. Yeah. Hello? Is that on your Motors? Nigerian politicians ga-akwado campaign full time, and from if I know for the kemebego, that is ebidogo mana anụmanụ bata gị tata akụkọ kale na mpaghara akụkọ na mgbasa ozi Nigeria ihe melu n'izu ụka gara aga ọ dị 1 million mana anyị ewepụtara gị obere ona anyị nwere ike ka anyị na gị kalia okongwu na ala Igbo si na ihe ya ji kpọba nwanne egwu na agwa ofu onye fụrụ na dawe eke anyị na Ball. Nine. We shouldn't have used these balls. Hello, Nne. Comfort, if you want to go to wherever your destination is, it's your agent. anyị na-ayọ gị ka ịnagide anyị maka na ọ dị ka aka na-akpatụla anyị aka n'igwe dịka o nwere ka o si wee dịka o mefere emefe mana anyị anachitego daalụ n'isonyere anyị gbaa mbọ ka itinyela anyị aka n'akara subscribe maọbụ follow ọ banyere ebe isi nene anyị n'ụtụtụ anụnwa anyị na-anabata gị na-asị gị nnọọ mụnwa bụ Nneọma mụ na Mayor anyị awụchigo n'ụtụtụ a ka anyị kalịa ife melu na izuụka gara aga ka o si wee gbasara politics na be anyị na ala Igbo na Nigeria gbara gburugburu ana m na-akọwalụ gị na aka na-achị Enugu steeti bụ gọvanọ Peter Ndubuisi Mbah tata bụ Monday ka anyị na-anụ na igwe mgbasa ozi niile gbalụ Nigeria gburugburu na APC, that is All Progressives Congress, ya bụ pati na-afụ maka ọchịchị Nigeria maka na onye isi ala anyị
bụ onye APC ka ọ bụ ịnekwa n'anya ha nwa bụ ndị kacha wee nwee aka na Nigeria kacha wee nwee gọvanọs na ndị ọchịchị na Nigeria ya bụ na APC bụ pati na-achị Nigeria site na administration gara aga luo kịta. Gọvanọ Peter Mbah bụkwanụ onye si from PDP ya bụ pati na-afụ maka ọchịchị Enugu steeti n'ihe dịka afọ 20 years gara aga. Ya bụ PDP ka a na-ekwu na o nwere mgbọrọgwụ n'Enugu na ọ tọrọ ntọala n'Enugu mana gọvanọ Mbah dịka ọ na-achọzi ịbanye na APC full time. In fact, APC n'onwefa na-akọwa na echi bụ 14th Tuesday, October 2025 ka ha ga-anabata ya nke a na-akpọ officially. Mayor oluogu n'aka ka efe iche maka ije a gọvanọ Peter Mbah malitere ije. Ịma na m na-like ife from different angles. So from the citizens' point of view, as a citizen, it is, I think it is not a good move. Okay. From the citizen point of view, because in APC, I don't think APC can win a free and fair election in the Southeast, because probably that is why he joined, to be able to get his second term. For second term ambition, all the governors in Nigeria now join APC. Who can have with a second term ambition? But with all the car and then Agwahana all no na APC na your second term adro promised. So mana Mayor Chelu ko dịka ko hapụ dịka ma na-anaghị okwu n'ọnụ onye dịka gọvanọ Peter Mbah adịrọ m sure ma nwere onye nọ n'Enugu chọrọ ịzọsa ya gọvanọship azọsagodie ọlụgolu ị ga-elu na ọlụ a ga-ekwu na a ga-re-elect ya. So I feel that's why you feel long way very wrong move, because from ka APC yesi nwe mgbọrọgwụ na Enugu here. Free and fair elections, so na free and fair elections. APC would not win Enugu State in a free and fair election. So looking from his own point of view, that I had already dabbled into it on our second term, and with what has been going on in Enugu recently, the tension between the Minister for Science, Tech and Innovation and the governor. So now we've seen now na enwela aka enwe tinye n'ofe na hozila aka mmadụ in the sense na na oge okwu import to APC a bido na-ekwu a na-ekwu na the minister na try block the governor ka ọ rapụ ịbanye APC. So I went there, I no the next thing I booked a certificate. No forge certificate. I know the next thing. All little the next thing. Governor Abatago. So all ancha politics and. Yeah, n'ife niile a na-ekwu. Ife m nwa chọrọ ikwu bụ maka na anyị nwa bụ media ife a na-akpa anyị. Anyị bụ ọnụ na-ekwu n'obodo. Anyị bụ the fourth mouth of the nation. Ajụjụ wee bụrụ ọchịchị APC ọsọka anyị na obodo anyị bụ Nigeria. Maka na elota m na since Bola Ahmed Tinubu since administration ya bidoro ife aka anyị na-ebigharị aka ife aka anyị na-ebigharị aka. In fact ka anyị na-ekwu okwu 2026 over 25% tax na-echelu Nigerian citizens. Anọ n'enu World Bank sị na anyị nwa nwezi some of the poorest families enwe na ụwa niile gbara Nigeria gburugburu. President anyị ka na-eji iboro ego emego approve nke ụka ya eboro nya wit ife niile a na-ekwu awe na-ajụ arụ ọmaka anyị na ọchịchị APC a na-akọwata na ya bụ administration anyị na ọ dị anyị mma n'obi ife niile na-agala anyị nke ọma maka na president anyị sịrị World Bank na ya ga-anabata loan ya na ha mana ya ma nnabata ha nwee ịkọwata na Nigeria nwere ndị agụụ na-agụ n'imefa because na ọ kọwara our economic state in reality. So mụ wee na-ajụ gị bụ onye obodo na-ajụ gị bụ onye obodo Nigeria economic state Nigeria ka o si emetụta gị and ọ bụrụ na ị na-support the present economic state, does it mean that APC is now a party that we are proud and we are happy with? Nobody is happy to
except people who are gaining from the administration. Okay. Because no matter how bad the government is, they one in favor. The men uru ndị nze. So The men no uru matter how ndị bad, nze. they went on in favor. So man, the masses, the average Nigerian, no average Nigerian man will tell you that they're happy with APC because things has not gotten better under them. Things has so far become worse. They don't have regard for the masses, no care for the polity. Everything that they are doing is just an appetite. You can't even know opposition. So things has just things has just become very bad under them. So I'm only asking not happy with APC. But again, politics can the came manka cause the governor show he retain seat here. A moral can odi no behind closed doors. So from my own point of view, that is not a good move. Mananyawa Jeba APC, my wife, which is Jeba APC. Mana, what if I'm sad for all the drama that will happen. No matter what is happening, we will be there. No onye gba akpụkwu mana ebe ọ na-afụ n'iyofu. Ajụjụ ikpeazụ mma ajụ gị n'ihe gbasara ihe a bụ na ị na-anya kịta na South East be anyị dị like 5 states or if anyị nwere n'ala Igbo ebe Gọvanọ Mbah banye APC officially echi ya bụ na 4 states out of 5. No, 3. Gwan. Ebonyi, Enugu, and then Imo. Okay, Imo. Anambra Abia LP. LP, ha. Yeah, 3. Gọvanọ Oti bịakwala Enugu ife dịka nwanne ọnya. Onye nke a Ka ya na since can speculate no ya. Chalugwa ka ya na Gọvanọ Mbah na-abanye APC ka fakalia and Gọvanọ Mbah sị na fakali na ife niile dị mma na ife niile na-aga ọfụma. Nke a bụ steeti na-atọ na Igbo be anyị ga-abanye na APC. Aka wee na-alụtụ Gọvanọ Soludo na ọ dị ka o nweta second term na o nwekwara ike ịbanye na APC. Ajụjụ m wee bụrụ kedu ife ọ dị possible ọ dị full nwere ike ime na n'ife dịka na-arọ na-abụ ma ọ na-arọ ịtọ the states nọ na South East ga-abụ full APC state. Very, very possible. Ọ dị possible. Very possible. Alex Oti, I know since. If I foresee this thing, if I name it between the minister and the governor, also in Abia State, where you see the deputy speaker of the Senate, of the House of Reps, saying that by already issuing threats that by 2027, governor, like from where to where. So I foresee something like that happening. Okay. And for him to also save his seat, he might want to port. So it is very, very possible. But the people of Abia should also be, at the end of the day, I've seen when 2 elephants fight on grass. So whatever comes out of that, all the people that will. So the people should, if the people love their governor, they should stand behind their governor. But if they don't, it is democracy. Vote for who you want to vote for and protect your votes. Very simple. Ọchịchị onye kwuru uche ya na Nigeria dịka ihe a na-akpọ onye nwelu K-leg. Ọ dịka o nwelu K-leg ebe. Ezigbo K-leg. Mana ka anyị na-achịakwa na Anambra steeti ebe ọ dịka ọsọsọ iwu ọ dịka o nwere sọm iwu nnọọ a na-amaba na Anambra. Gọvanọ Soludo, Gọvanọ His Excellency Chukwuma Soludo. Ogu nna m ukwu asị m ka m jụọ gị ụmụ ọda adikri niile a ị na-edikri ọkwa gị na ndị mmadụ na-emekọta ife na Anambra anụwa. Anyways, ka m gwa gị ife melu nji na-ekwu n'izu ụka gara aga ka Gọvanọ Soludo mara ọkwa wee chie ndị na-afụ maka agụmakwụkwọ nya education na Anambra State wee chie fancha warning na-enwezikwa ife dịka graduation maọbụ Christmas party na schools dị na Anambra State. O kwuzie nya primary, secondary and nursery nya graduation ceremonies a na-ahaziri ụmụazị. Gọvanọ wee sị na adị emezi ya bụ graduation ceremonies.
ụfọdụ wee sị na ọ dị mma si emezinalụ ndị nursery na primary mana ekwesịrị imelụ ndị secondary ọ dị conflicted mana nke kachasị wee wute ndị mmadụ bụ ka ezi nke bụ si emezinalụ ụmụazị Christmas party mwa amara ife ngụnwalụ maka ya bụ ban Governor Soludo ban these parties na ụlọ akwụkwọ mana ka efe meyọlụ. So the first governor na Southeast Simelu this thing bụ Governor Hope Uzodinma of Imo State and how he did it bụ the unnecessary graduation parties. That is from GS3 to SS, from what do you call, from nursery to primary. It's all two different distances. Mana Christmas parties. Only Christmas party all Christmas time. Everybody should, have this thing. I don't think it is right to ban Christmas parties. Man, graduations are unnecessary. From nursery to primary, Once in a graduate from nursery, and you know for something to look forward to. The only one not do against you from JSS3 to SS3 because only no secondary school, no go secondary school. Honey now graduate from secondary school to university. They're just going from junior to senior, so it's just like you are crossing classes. So where I'm saying, even my friend do this symbol. If you want to cut, let us not use Naisha Imezi from a women year over. But what is the motivation behind this? What do you think about the inspiration? So I think it's because your child is in school now. What the billing in the school land? It's not the billing. You know, if I know a very address in a banyebo, consumer protection. Not necessarily celebrating our children. Because the Nigerian market system capitalizes on need. So the child market in Nigeria abuses parents, exploits parents. Because all my gonna onye ga and the parents imanchi deny certain things. Mana wata kiliputa from nursery school. A graduation party is not terrible. Because neji banye primary, how can they ebido school ebido? So a little boost and excitement is not bad. JS3, no. You got to go primary school, going to secondary school, yes, by all means. It's an encouragement process. So they have something to look forward to at each junction. You got to go. Mano, na the kinds of bills and the kinds of extraordinary or exaggerated bills and parents to pay. Onya bụ the problem. Nyabolo na these governors ga-etinye aka na these levies. Amara me gotago. Obu na ga-etinye anya na some of these fees. Okwa ya ka na anu na si UNN obosi a. Fakwo 30,000 naira development fee. Ebe niile we nwulu oku. Now we need people that can regulate and stop some of these fees. Ọ na-abụ ụfọdụ tete n'ụtụtụ ekunye manye. Maka na ndị nọ na UNN na-akọwa na in their school fees, the development fee is contained. That is if you go to school fees now in universities, I found this out while I was schooling in music. Yeah, assuming that your school fees for this year is 95,000, you will see my transport. My transport mana up. That transport you are not getting it. Yes. You're not getting. Mana all these things are involved. They still come out to tell you to pay for this and that. So it is all of extortion, and it needs to stop. Some of this extortion needs to stop. I'm not against primary school end of the year party, Christmas party. It is good for kids to have fun after a full, term of learning, right? But let us do it the right way. Let us not now, because we want to use, they say, play and work and no play makes Jack a dull boy. So let them also have their Christmas party. Then let the people who are actually graduating graduate. That is all I have to say on the matter. Onya ka ọ bụ anyị ga-eje ka anyị jee afia anyị na-apụta mana mgbe anyị ga-apụta anyị ga-agwa gị ife melo between Rufai, that is onye na-ekwu okwu n'igwe okwu dịka anyị nwa ya na minista David Umahi nọ na response Ebonyi youths
maka na ụfọdụ ife anyị na-afụ n'obodo a ọnụ mmadụ enye ha akọchanwu mana anyị pụta ka anyị kọwatalụ gị ife melụ na Ebonyi n'izu ụka gara aga anyị na-abịa We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tofia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Yeah. Hello? Is that on your motors? I need your services very quickly. My love. You're welcome, you're welcome. I don't want. Iye bulu mmanya. Je gosi anyị onye si na ogina. Iba ya kwa na ya no. So take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go to wherever your destination is, it is so easy. No, anyị na-anabatakwa gị anyị ka na-akarịkwa ife gbasara politics n'obodo Nigeria. Rufai Hussaini nke na-afụ maka mgbasa ozi na igwe nnene, that's na TV or a newscaster and presenter na Nigeria. Ka ya na Minista David Umahi nọ na-akparịta nkata ebe a nọ na-ajụ ya ajụjụ ọnụ ife gbasatala ụzọ ọ na-alụ na Nigeria na-ajụgasị ya maka ọlụ niile ọ na-alụ. Nke izizi bụ na ajụlụ minista wee sị ya ego one ka ọ kọstụlụ iji wee rụọ 1 kilomita of ụzọ over 700 and something kilometers of ụzọ. Minista na-akọwata na ya ama ngwanwunye the exact price maka na each kilometer dị iche. Akụkọ a odoro onye ọbụla anya ya bụ nwoke a na-akpọ Rufai wee na-ajụpagide minista jụpagide ya minista na-agbayali in fact o nwekwula ebe olu minista wee sị ya nya ajụzi na ya bụ a professor in practice. Anụtụbeghị m na mmadụ bụ professor in practice. Ọnya ka megide ndị a bagide mba o wee dịka minista anyị ọ dịka ọ dị a little humiliated by ifa. Onya ka anyị nọkọta the youths of Ebonyi State wee bido protest. Which youths? Those people, how many are they in number? They are rented crowd. Keki ezi wee masị na rented crowd now. Can't you see? Don't you know their MO in Nigeria? All rented crowd. Which youths? Can I go one year? So bad. Let me tell you something. First of all, our public officials in Nigeria will an accountability problem, and how they feel larger than life. When meanwhile, you are a public official. You are being asked to explain to Nigerians if their taxpayers' money, not your own money. You are not the ones funding that project. I like na abia na ebe ane who do public officials accountable. Abia na the defensive. And when you become defensive, there's something you are hiding. Why not say the truth about the how much? This is a simple question. How much does it cost? Is it cost per kilometer? Because he has said it before. So he is trying to run away from public scrutiny. Mako could go that thing before, and that amount is an outrageous amount. Oh, it is outrageous. An outrageous amount. Outrageous. But for him not to say that, that means there's something he's hiding. So now you are on live TV. Yes. And you are being interviewed as a public official, as a public officer, as a public servant. You are the one who handles the works in Nigeria as a whole. And this project is set to be the biggest project of this administration. That's right.
Equally on that public, and this is not the first time he's having this issue. I remember the one he had with Leila Johnson Salami at when they were doing the meeting with the people of that area where they demolished. He also spoke to her rudely. Now you've come again, this same TV channel. You are speaking to the. You are trying to escape being questioned. As far as if you don't want, then don't be a public officer. No, we've literally seen a lot of politicians lose their cool. Abuna, don't run for office. So don't be a public officer. As far as you a public officer, I actually you. Then you go home. Simple. So this one, a gerent, and do you know the worst thing? This rented crowds now are one of the supporters. A gerent as Casio solidarity. Solidarity. We stupid solidarity. Sometimes in the youths and not only youths in this country, and are these people cost? Because it just blue placard. If I remind them of placard, the Oga Emelu if a National Assembly, Natasha and Akpabio, in the blue Akpabio placard. Hamaradi protest for. I'll just now up to against this person. Well, who's in support of one year the confusion in this country is just too much. So instead of asking your minister for accountability, a blue placard, blue ndemado, youths, so that people can have all sorts to say about Ebonyi 24 hours to apologize to the minister. We should apologize to the minister for what exactly? Asking him to give account of all law enyeli law. Makana oboromo minister for works na Nigeria. But if a man is going to take such a huge responsibility, he must be open to questions. He has to be accountable. No matter what, you have to be accountable. You have to be. Man, accountability problem abulugating. No, not just Okalu no ne defend the minister, ex-minister. Maka the utterances of the elites in this country is worth worrying about. You know the worst things. Some of these people, look at engineer, professor in practice, Dave Umahi, and the Senator Okalu. Yes. Our supposed the most important politician in Nigeria. That's what he called himself. From the southeast. Okay, from the southeast. The supposed most important politician. The leader of southeast politics. Like sometimes when these men talk, you actually think, are these men actually the old men? They say when you are old, you become wise. Because now in our own listen, when you start getting old, you become foolish. The reverse is the case. Or maybe that, maybe fools get old. That's what they say. It's a very sad thing to be listening to. They say fools get old. Our politicians here are... Ojus Okalu has described the incident of certificate forgery from Uche Nnaji. He has described it as not such a big deal because according to Senator Ojus Okalu, everybody does it. Ife anyị ji na-ewepụta okwu a ka ị na-anụ ya bụ maka na ndị na-ekwusi ụmụ ihe a bụ ndị obodo na-ene anya maka na Igbo tụrụ inu wee sị na onye yi akwa ọcha dị ete apịtị onye obodo na-ekiri ekiri ada agwa apịtị. Nya ndị a niile anyị nyechara akwa ọcha dobesie fa n'ebe tonitere dobesie afa n'enu ka fa na-ekwutela obodo ka fa na-elotala obodo ilolo. Ọnyanwa ka fa na-ekwu ụdị okwu a na-eme ụfọdụ omume ndị a onye ọbụla na-afụ ndị ntorobịa na ụmụ agbọghọbịa ndị na-eto eto onye ọbụla na-ekirite ife ndị agadi a na-emegasị na-adịrọ mma. Anyị ewee na-ajụ unu na-ekwu ụmụ ihe ndị a ka ụmụazị unu duje na skuul ụmụazị nọ na-agụ akwụkwọ a na-anụ na ndị ọchịchị na-abanye n'ọchịchị with forged certificate. Kezi fe the young people kwesịrị ime so mmadụ niile ji ezie forge certificate. Amara no maka ihe ha na-waste time. Minister of Science and former Minister of Science and Technology abroad the first. And they know how a big deal. Is that the message our supposed leaders are preaching to us? Is that the message people who are supposed to be the role model
role models to the youths in this region. Because they are going. Sometimes ndị a na-ekwu okwu ekwesịrị ka m mechie ọnụ before ndị mana ekwesịrị ejide ha apịa ha ezigbo ịtarị maka na ụdị ndị a sorry. Nke bụ eziokwu bụ na ụfọdụ akụkọ ndị a na-akpakeni mmadụ ọ na-akpakeni mmụọ maka na ka asị mmadụ ekwu na ife gbasara politics. Politics is the decision of your life. Whether me like politics, me like politics, the consequences of political decisions will affect you, whether you comment or not, whether you agree or you don't agree. Nyabuna 2026, I have a bidokwa gaba door to door, village to village, community to community. Give us your life. That is what they are asking you in case someone if ana nag mana asigi vote. If ana agwagebo nyanyi your tax, nyanyi your children's future, nyanyi this, nyanyi that. So makamwe analo 1 cup of rice, 1 cup of beans, 2,000 promises, fake enthusiasm, fake ihe niile makamwe ya fa anako wela anyukwu welu akpili ogonogo nakosia ife niile a welu future go, welu future ụmụ go jeopardize ya wee tinyelu onye na-ekwesịrị itinyelu vote. Ife nji ayọgị bụ na ebidogokwa wee gbakeribe ana ka erejista maka PVC. Anụma ayọgụ Voice of the East na ayọgụ ka ije kịta ka ije rejista n'ebe ụlọ ọrụ INEC ọbụla dị gị nso jee ebe a ka ịbanye malụ your voting status, malụ ma ịdị eligible ka ị na-edele irejista ka ibido n'oge ya bụ ka mmiri hapụ mmabidogo n'ụzọ. Mayor, onwe ife nwere ịgwa ndị be anyị. Ndị Igbo tụrụ ilu si na nwata na-agba egwu surugede ya mee gịnị ya marakwa na surugede bụ egwu ndị mmụọ na ife ọbụla ị na-eme malụkwa ife ị na-eme ebe ọbụla ị na-etinye aka malụ na egwu ndị mmụọ ka ị na-agba ka ọ na-agba egwu ndị dị ndụ. Ife ọbụla ị na-eme n'izu ụka kwụwa aka gị ọtọ ife nwere igwe taa. Ngwawali ya nwayọ maka na nwata na-ata akara bụ ego ka ọ na-ata uche gị dị ya n'izu ụka ka emesịa. We shouldn't have used these balls. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adugo, why are you worried? Or get me? They just called me. They told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello?